Na, Ya. gịnị ka ị riri taa? Eriri m akwa na potato na ofe tomato Na gịnị ọzọ? na anụ ọkụkọ. Ọ tọrọ ụtọ? Ee, achọrọ m iri osikapa na ofe tomato Ofe tomato. Na gịnị ọzọ? na anụ ọkụkọ. Anụ ọkụkọ ọzọ? N'ihi chọrọ iji rie osikapa. Gịnị bụ ha? Broccoli sauce Na gịnị? na Ị hụrụ anụ ọkụkọ dị? anụ Anụ gịnị nọ dị? beef. Gịnị bụ anụ beef? You're not sure? Anụ ewu. Anụ ewu. Emesịa. Entertainment.